biko igbo mụrụ nze m ọzọ ebe anyị nọ taa wala abịa ọ na-eme mmanwụ ka nka ya lawala abịa biko nwere otu oke mmadụ nchọtara n'ala isi enyi nke dị na ama nkama dị na olu okoro mbụ Only Son of Uvuoma. Anyị bụ ndị abịa afọ abụọ ngara aga m bịara ebe a ka anyị gaa ọfọ maka Maazị Nnamdi Kalụ maka nwere onwe ya. Anyị kọgidere akụkọ onye okenye eme ka mmara na ebe anyị nọ wee ebe Igbo bidoro ya wokwa dị m bụ ngem maka ndị nna anyị mere ka anyị mara na ọ na-eme evulele azụ ya asọ ma ala azụ kemgbe afọ abụọ gara aga lee echiche mana ahụta n'ezie na ebe anyị nọ n'obodo a bụ ndị zụsuru ahịa ukwu ndị niile zuru ahịa ukwu ahịa naanị ya bụ ahịa ukwu ụwa niile na-achọpụtala obodo anyị nọ n'ime na obodo ikpete ma azụ chọọchị batara n'ala Igbo na-achọpụtala ekele mbụ ndị Igbo kwere mma na ọ ihe aka ekwe ebe a maka mgbe Chineke kechara onye Igbo ya si ala anya na ihe niile ọ hụrụ wụ maka ịdị mma na mma nke ya obodo m si bịa ya were ekele mbụ ndị Igbo kwere alala m azụ kemgbe afọ abụọ gara aga lie echesị o nwere ọtụtụ ihe nna m ochie ya oke mmadụ a m rutụrụ aka mmere na o ji na-ekwete n'ezie na Igbo bidoro ebe anyị nọ ọ ihe m ji laghachi azụ n'ụbọchị nke taa bụkwanụ mkpọ nna anyị kwa sị m na ọ ga-akpọtara gị ihe ọma asị m nrọ ọma gị ya pụta ihe nke ọjọọ ya soro nrọ laa biko oke mmadụ o nwere ọtụtụ ihe ruturu m aka mmerenu iji kwenye na iwerere akụkọ aga Igbo ukwu ka ị gwa ha onye nwere ntị ya nọrọ na Igbo bidoro ebe anyị nọ biko tụpụrụ ndị ife ọnụ gwa anyị onye iwu na ebishi na-atụghere anyị na ihe kara gha obi ngawa ihe nlereanya ma ọ bụ ihe Igbo ga-anọ ka ekwete maka eziokwu bụ ilu na ndụ mma Igbo bụ Igbo ekelele m unu mma nna asị na ọ bụ agụkpọ ụzọ agụkpọ ọnụ eziokwu dị ala ime ọnkwe m ebe unu nọ bụ ebe a na-akpọ isi enyi n'ala Ụmụigwe nke nọkwana na Abia steeti ebe a bụkwa na Aloji Autonomous Community nke nọ n'Olu Okoro asị na ọ na-eme achọrọ ịjụ ajụjụ ala jụọ ya ewi eziokwu bụ ilu nna m ya bụ na ebe anyị nọkwana bụ ebe Igbo bidoro onye nle anya gburugburu onye ga-ahụ ọtụtụ ihe chọpụtara na Igbo bidoro ebe a maka na ọ na-eme nna agwa ndị mmadụ mshi ha ụbọchị ahụ Chineke si ka eke osisi n'ụwa niile ọ bịaghị osisi niile nọ nga onwe onye ga-epụtachi na ọ bịa dọrọ osisi niile nọ nga na gboo ebe a bụ ebe ịpụta n'ebe a ọ dị ka mmiri anyway ihe mekwere n'ụwa na ebe a wụ isi mmiri ha na-akpọkwana ya nchi iyi ta Igbo mmanụ ya bịa bụrụ na ọ bịa eru na abịa chọwa ebe Igbo bidoro ụfọdụ afọ gara aga mgbe ndị South East si na wee na-achọ ebe Igbo bidoro anyị agawa Igbo ukwu Anambra steeti echere m onye bụ ụzọ kwuo okwu dade wee eze onye ọ sị na ya si ama Igbo nkwere mgbe o kwuchere onye ọwantalakwụ ekwuo nke ya ha kpọọ eze saga na okezie ma wuru enyi tu ọfala ojii nwakwara m nọchitere anya ya matụbe Igbo chiwe nna biko na aga ịjụ ajụjụ ala ka jụọ ya ewe na ebe m si bịa bụ ebe Igbo bidoro ajụrụ m ọtụtụ ajụjụ ụbọchị ahụ emere m ka m mara na mgbe Chineke kere ụwa